Abudigo Jamba Wilo. Nakanja Gwanda, they can Nanuku Yellow, Aqualichuko, Dagli, Mombe, Nanuku Yellow, Aqualichuko. Chifima Kuganaku, Ewo Papa, Kinjaka, and Mina Nuku Yellow, Aqualichuko. Nana Zandi Bomane, Quaque. Nani yaturu bacha bobo semkwanu sinakula kwa mwanga ngachatamuna chimbwede jio chifimo ibe mekwenagi ibe mekwenagi nu wakambili chifimo jimba chifimo jimba brother jimba mali nwa brother jiribi mwa nisi mwaja laki ise ni okwana chifimo ina da bo ni chaturi asabe ku kanjuo akatakuta mutaka no ni chano ni gwa asabo okwana chifimo no ya adelengi na mwe idebe joni telu alo binago na mwa kali jele ni jela kali mwa ku le chobi na bu tammo obu mu no nya na ebe nanu ka mario na na zandi Igbo nwa na ekwekwe na ni yo turu bocha wo gbo se ko na ni mwa ti bi mo na ka ji sino me na ni Igbo ya adelele o me na ni Igbo ya adelele o okwa na we wete mba no ti na bi so ma wulu bi tolu okwa na ti bi me ji gbongbo nwa o bi na ji gbongbo nwa mali nwa bu na jiri bi mu mo ni ti nwa da ki se ni okwa ina anu ku yelo na kwa chuku ebe ma wulu chifimo igwe klere ifa mekwele ge ni na emo ofuma agugu na oyi talu ma kalu go mbam na mo no kwa ha kalu go na ku olu mo ku obu na na ku olu mo ku ka mari oyi mo wi mo wanne mo bia keleli o imo wanne mo abagi igwulegwu esi na ndị nna ya adịlịrị ọmala ibulu eziokwu ya bụ ibe ka m kwuru na ọbụ na na-anụgo n'umuo maka na atụrụ m aja anyị na ọbọmọbọ ji igbo onye mere ibe ịmalụgo na mgbaka na mala ịnwe ọzọ n'ọzọ ya na n'ihi na-egwu ọma bụrụ eziokwu otu a nwanne mali nwanne ya ka anyị na ọmala ibulu ibe mere eme ise tiri nya wee egwu wee tisie nya wee egwu wee si mụrụ egwu na-abịa bịa bụrụ na nwanne ọ na-emekwa na akpụkpọ kacha nke eghefe abụọ wee kpọgali ya bịa maka na abịa bụrụ na nya nwe egwu du nwere ngedele egwu ọ bụ na egwu okwu gbasara egwu na-abịa ma na ndeli ya edegwugwe egwu okwu gbasara egwu na-abịa ma na ndeli imo nwanne m wo imo na ya adịlị m wo imo na ya adịlị m na anụ m wo aka gị bụ isi abụrụ wee kọwa na ụzọ kama ibe ya emekwa n'isi na n'ụwa anya gwụrụ okwu na ụna nne ele nwe isi icheta ndị nna ekwunya m ibe okwu ekwutela ịṅụọ ihe atụrụ aja ebe a na atụrụ ma na ebe ọbọ n'ụgọdọ bụ ka ọ bụ ngọgọdọ ya na ọ bụ ehuru oke osi dachi ụzọ mụmụ nụ na-eji ọbịa akpakpa nkwụ dachi ụzọ goli eje na-eli anya enu imo nwanne m one ya adịlị m ndị nna n'ụnụ ya adịlị m na nwa n'onu ugbo ka mụ na agụ mgbe onye njakọrọ ọgwụ na-eburu m ite ọgwụ welutiwa anya n'isi ọma lebụrụ eziokwu credo nwa nri nọzọ kedu ebe ijere imo nwanne m mbelata ka a na-egbu nwanne m wee malụ ndị nwe ubi nsị gị na-agbakwuru udene gị na ọ bụ sa alụrụ mmọnwụ na-ebele enu ya mmọnwụ na-akwala enu akwa ibe a ga-ema aba na nwanne m wee sụọ ya nri na mgbịrịgba marọ n'ụzọ dị uwe oyi imo nwanne m na-akwa mmanwụ na-akwa odogwu na-akwa mmanwụ na-akwa odogwu imo ka njukali ọ na-aba ịgbalikọtazie m wee kwụrụ n'ụbọ ọgụ nwanne m ogbo ndị akarịa m alụ oyi ọkwa akwa aka ududo na-ebe nwanne m na ududo na-ata aja alụ ọsị m na mmọnwụ akala ijele na ijele akala mmọnwụ akụ na-eti enyi nwanne m n'ọkwanụ n'ụkọ mmọnwụ ọsị m na mbelata egburu nwanne m n'ọkwanụ n'isi mmọnwụ ọsị m na mgbamgba ite atụrụ n'aja ọbịa n'ọkwa n'oge ụgụrụ ọbaba mba ọsị m na ekete ekute bụ ndị ekete eke si m na nna m lụ nna m gwara m sị m na nwoke ga-abụ uru nwanne m na ibe na-achụ ya kedu ibe ji wee kwuo nya bụ ibe n'igụrụ egwu nna na mụ bụ nna na mụ mụtalụ nwa nya bụ ibe wee tọọ m ụtọ nya bụ ibe wee wụọ m akpata oyi na-arụ kedu ibe ji wee kwube nya bụ ibe na oke dibịa chụrụ aja were onye ndị mmụọ n'aka na ọ bụrụ na dibịa amala oji nwanne m na ọ na-abụ ndị mmụọ anya kedu ibe ji wee kwuo nya bụ ibe na ọgụkụ rapụ kwakụ nwanne o welu gịnị wee zụọ ụmụ ya aka ndị karị kedu ibe ji wee kwuo nya bụ ibe udene na-enwere ụzọ ọ ga-eri ọ ga-akwụ dị agụụ udene na-enwere ụzọ ọ ga-eri nwanne m ọ ga-agụ agụ oyi na mmọnwụ na-ebere enu na mmọnwụ na-akwala enu akwa gwasị gị na ị ga-ebili anya ogologo ndụ na-arụ isi ike nwekene gị maka ime production na-agwalụ gị sị gị na ndị ikwilu na ọkụ n'elu ụwa nwanne m karịrị akarị na ndị mmelụwa eriwe nni karịrị akarị na ndị mmelụwa wuru celebrity n'elu ụwa karịrị akarị jide ka iji na-abịa n'ala Igbo be anyị na onye asị nya jide ka o ji nwanne m na onye aṅụ na-eme ive dị mma Chief Imo ịma na ị na-akụnyite atị
n'iga nyekwanụ m plọg nwanne m ka ngaba ati ko nwere nghọta na-akwa mmanwụ na-akwa odo nsị gị na mgbịrịgba mara ọnụ ụzọ dị ụvụ anyị ji wee gbalụ nya bụ igba ọgịrịgawa mmanwụ wee bịaba nya bụ ije ewuchi m ọbụrụ ụda na-ebe ụsọ arụrụ kredo nwa nri na-ekwu nya bụ iveli ịnụkwala ọnụ eze ndị Igbo n'okwulu okwu ịnụkwala ọnụ akala ugo n'okwulu okwu kedu ibe a ga-emezi abana n'enu ụwa nwanne m wee sụọ ọnya nri na-akwa mmanwụ na-akwa odogwu na-akwa mmanwụ na-akwa odogwu Imo steeti idemme Imo steeti na m si ogbondo bakwa anụ nọ onye kụọ nke ịkụrụ kụkwakwa ọzọ ka ọ na-ewu egwu karịa agha alụ kpọọ m gbaa akara ugo gbaa eze ndị Igbo anyị ewelu mbe m jebe nya bụ iveli kedu ibe nji wee kwuo nya bụ ive maka na ahịrị n'Igbo amaka mma kedu ibe nji wee kwuo nya bụ ive ụtọ ka atọlụ wee tọta ive kedu ibe nji wee kwuo nya bụ ive Amerịka anyụkara ọnụ nwanne m wee nyụta ive ewuchi m oyi ka nchịkọnata egwu m na mmanwụ adị ejerọla eti ma ncha na mụ gwalụ gị na kpakwuru ude na gị n'ọkwanụ sa arụrụ kedu ibe eji wee kwuo onye bụ ibe maka na ndị ikwilụ n'ọkụ nwanne m karịrị akarị ewuchi m nataba onye ọ ga-adịrị mma na ibe emeneghị okwu ekpele ka anyị kwuru na okwu amụma ka anyị kwuru ọbọ ka anyị gọrụ wee sị gị ogologo ndụ na-arụ isi ike ibe akwụ ibe enwe ezi Chukwu anyị na-ayọ gị ezi Chukwu anyị na-ayọ gị ka inye ya ogologo ndụ ka anyị na-ayọ gị onye nwanyị anyị na-ayọ gị ka inye ya ogologo ndụ ka anyị na-ayọ ọ dị anyị mkpa Chiefimo ọ dị anyị mkpa ịdị anyị mkpa Chiefimo production ịdị anyị mkpa anyị na-ayọ gị ozi Chukwu anyị na-ayọ gị kinye ya ogologo ka anyị na-ayọ gị onye nwanyị anyị na-ayọ gị kinye ya ogologo ka anyị na-ayọ ana marịọ n'isi unu ezi Chukwu anyị na-ayọ gị kinye mụ ogologo ndụ ka isi kredo nwanne m ka m na-arịọ onye nwe ma anyị na-arịọ gị kinye ha ogologo ndụ ka anyị na-arịọ Chukwu ekwekwela ka ọnwụ ike gbuo anyị n'ụwa ka anyị bisịa ndụ nke ọma o na ọ dị anyị mkpa anyị na-arịọ gị ozi Chukwu anyị na-arịọ gị kinye anyị ogologo ndụ ka anyị asị na onye dị ndụ nwere olileanya o ezi Chukwu anyị na-arịọ gị kinye anyị ogologo ndụ ka anyị na-arịọ n'ihe ọbụla anyị na-eme ka anyị nwee ogologo ndụ asị onye nwere ndụ nwere olileanya onye dị ndụ ọwụ ya ga-agba moto onye dị ndụ ọwụ ya ga-amụta nwa onye dị ndụ ọwụ ya ga-alụ di onye dị ndụ ya ga-enwe ihe akụ na ihe enwe anyị na-arị ogologo ndụ n'isi ụmụ Igbo niile ndị ọbụla ihe anyị na-eme na-adị mma ogologo ndụ n'isi ezinụlọ ha gawa ha ga-agaru ha chọwa ha ga-achọta ha gawa ịmụ ha ga-amụta onye ọbụla sọ ọ ga-adịrị anyị mma ya dịkwara onye ahụ na mma ọ gaghị adịrị anyị na mma Chukwu anya mmiri akọkwala ya n'anya anya mmiri akọkwala onye dị otu a n'anya ụmụ Igbo niile n'ebe niile ụwa sọtụ mụ na ụmụnne m anyị agbakọta Anambra nọ hịa Enugu nọ hịa Imo nọ hịa Abịa nọ hịa Asaba ebe niile Igbo gbasara n'ụwa niile ọnwa anyị nwatikọtara ọnụ na-asị onye ọbụla ihe ndị Igbo na-adị mma ihe ọma ga-emere ya mana nwere onye ọbụla na-achọ ka o weta ọgbaghara n'etiti nwanne na nwanne ka etisasị anyị ka anyị gbasasị oke n'ọhịa ngwere n'ọsọ ka ọgbaghara zute onye dị otu a n'ezinụlọ ya n'aha Jizọs ogologo ndụ na ahụ isi ka Chukwu okike nke abịa ma na-edu anyị na-aga n'abata dịka anyị siri gụọ n'egwu
ogologo ndụ ka anyị na-arịọ ka onye anyị ogologo ndụ na-arụ isi ike anyị ga-azụcha ụmụazụ ọkwa anyị onye ọbụla bụ onye nna ọ ga-adịrị gị na mma onye ọbụla because ọ bụ nna bụ isi nna nọ ya nne na-eso ụmụaka na-eso ka ọ dịrị ha na nna mma o rutela ezinụlọ ya ndị nwa bụkwa nwa amụrụ amụ ka itinye aka mee ka ya sure that nna na-agba mbọ ụna na-asọpọtụ ya ka ihe niile nwee ike na-aga ọfụma ka Chineke nye anyị niile ndụ ka ọ gọzikwa ụmụaka ma akara m isi the young shall grow mana grow nke ndị a grow ha nwere bọtụ ka Chineke mee ka ha grow ihe enwe ka ha grow n'ihe akwakụ na ihe enwe enwe ka ndị niile mụrụ ha mụ yesterday ka ha bịa sizie ha congratulations ọkụfụrụ ndị a niile aka fọkwa na house o nwere mmadụ ịtọ ndị ka ọzọ na-anụghị ekpere anyị na-ekpe n'isi ndị a ka anyị na-ekpe n'isi onye ọbụla ma ụmụ nke anyị o because onye hụrụ nwa onye ọzọ ka ọ dịrị ya na mma ọ dịkwara nwa nke ya na mma so otu anyị kpere ka o lee ihe awa omenala ihe ọdịnala ifuru ihe anyị mere ngụgba do you see how sweet it is abịa sị gị na Igbo culture this that onye sị gị na Igbo culture ihe ọjọọ egbe eluigwe gbapịa onye ọwa anya look at how I oh my goodness nke anyị bụ nke anyị ndị ọcha ji eme ya eme ihe anyị na-aga na-eme obodo ndị ọcha that is their own this is our own and just watch out. While we were talking, I have an inspiration. I don't want to say it online. Before Nagazunia. Okay, on that, just watch out something very soon. I got by Garun once in the production. We are not playing. Are we playing?